Nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri omeghe ejije ama ọfụma n'obodo anyị bụ Naịjirịa bụ Uche Obodo akpọkuola ndị na-eso ya nakwa ndị na-akọ ya ọnụ n'igwe soshal midia dị iche iche gbasara okwu o kwuru na ihe gbasara alụmdi na nwaanyị. Ọ gara n'ihu kwuo na ọ bụrụ na ị naghị enweta ọṅụ na alụmdi na nwaanyị gị na ọ ka mma na ị gawara onwe gị ma kwuo okwu na ọ ka mma na ibidoro ugbu a teta n'ụra mgbe oge dị, mana ọtụtụ ndị mmadụ kwuru okwu kwugide okwu nke a o kwuru n'igwe soshal midia. Na nke itoolu omeghe ejije nakwa onye nwe ụlọ ọrụ mgbasa ozi ama ọfụma bụ Njọkụ Mary ekwula okwu gbasara ihe isi ike dịka ọtụtụ ndị mmadụ na-ebo ya ndị nọ n'ụlọ bụ nke akpọrọ My Village People n'okwu bekee. Ya bụ nwaada gakwara n'ihu kwuo okwu na o nwere mgbe ihe na-anaghị agara mmadụ nke ọma nwekwa mgbe ọ na-agara mmadụ na ọka mma na ịgbara mbọ n'oge niile kwuo na ọ bụ iberibe nakwa ihe ndị ọzọ dị iche iche bụ nke na-adịghị mma na-akpata ego ịkọ n'aka mmadụ nakwa ihe ndị ọzọ bụ nke na-adakwasị onye ahụ eme onye ahụ ebo ya ndị nọ n'ụlọ. Na nke asatọ Asari Dokubo ama ọfụma gbasara Niger Delta Militant apụtala kwuo okwu gbasara nwụchi ahụchiri Nnamdi Kanu. Ọ gara n'ihu kwuo okwu dị iche iche gbasara Nnamdi Kanu ebe ọ gara n'ihu kwuo na aka akparala ya ugbu a na anya agbahụ ya gaa n'ihu kwuo na Nnamdi si na o riri ego na ruo ugbu a wepụtabeghị akaebe gosiri na ya bụ Asari Dokubo riri ego. Na nke asaa ọgụ egwu ama ọfụma n'obodo anyị bụ Naịjirịa bụ Tekno ekwuola okwu gbasara ihe na-aga n'obodo anyị bụ Naịjirịa. Ya bụ nwa amadi were ohere aga n'igwe soshal midia kwuo okwu na ọ nọzi na mba United States ugbu a na obizighị na Naịjirịa. Ọ gara n'ihu kwuo na kemgbe ewepụtara atụmatụ ịgbanwe aha Naịjirịa UAR ka obi ya pụrụ na mgbe ihe niile laghachiri dịka ọ dị na Naịjirịa na ya bụ nwa amadi ga-alaghachi mana ugbu a na ọ bụ na United States ka ọ ga-anọ. So we're just out here excited. Y'all already know I moved out of Nigeria since they called it UAR. I know UAR. I'm full Nigerian. When it's back to Nigeria, I'm gonna pull back up. But right now, I live in the States. Na nke isii akụkọ na-agbawa obi gbasara otu nwa amadi ama ọfụma ma bụrụkwa hype man n'okwu bekee onye akpọrọ DJ Flexi Naija anwụọla. Ya bụ nwa amadi bụ onye ama ọfụma na ihe gbasara ọrụ DJ ka a chọpụtara na ọ nwụrụ n'izuụka gara aga. Ya bụ nwa amadi onye nwụrụ na ngwụcha izuụka gara aga bụ onye bụ nwata akwụkwọ Federal Polytechnic Oko nke dị na Anambra steeti. A chọpụtara na enyere ya nsị bụ nke akpọrọ poison n'okwu bekee dịka ya bụ nwa amadi nwụrụ n'abalị 3 nke ọnwa Julaị ụbọchị Satọde. Na nne ya bụ otu nwa nne ya ji. E nwere akụkọ na-efegharị na ya bụ nwa amadi gakwara n'ihu wepụta ihe na Facebook ebe e kwuru na ọtụtụ ndị mmadụ na-emere ya anya ukwu maka ihe ọma nọ ya nso. Na nke ise ọkụ bọọlụ ama ọfụma n'obodo anyị bụ Naịjirịa ma bụrụkwa aka ochie bụ Kanu Nwankwọ aṅụrịrị ọṅụ na 17th wedding anniversary nke ya na nwunye ya Amara Kanu dịka ha mere ya n'abalị 4 nke ọnwa Julaị afọ 2021. Kanu gara n'ihu lụọ Amara na afọ 2004 dịka ha wepụtakwara foto ụbọchị agbamakwụkwọ ha. Ha gakwara n'ihu yọọ Chineke ma kelekwa ya maka ahụ isi ike nakwa ihe ndị ọzọ dị iche iche bụ nke o nyere ha n'afọ 17 ha lụrụ dịka di na nwaanyị. Na nke anọ onye ama ọfụma na ihe gbasara Big Brother Naija bụ Ebuka Obi Uchendu ekwuola okwu gbasara ọtụtụ okwu na-agagharị na ndị nhazi Big Brother. Ọ gara n'ihu kwuo na ha nwa bụ Big Brother kpuchiri ọtụtụ ihe bụ nke mere n'ụlọ mgbe ahụ bụ nke na-adịghị mma maka ndị obodo Naịjirịa ikiri. Gaa n'iru si na Erika bụ onye wepụrụ na ya bụ emume mere bụ ezigbo mmadụ ma bụrụkwa onye mere ka ya bụ emume mere gaa ọfụma. Ọ gakwara n'ihu jaa onye ama ya na ya ọfụma bụ Kidwaya nakwa inyekwa ha ma mekwa ka ya bụ Big Brother Naija nke emere mgbe ahụ gaa ọfụma. Na nke atọ ọgụ egwu ama ọfụma n'obodo anyị bụ Naịjirịa bụ Burna Boy ka nne ya soro ṅụọ ọṅụ dịka o mere ụbọchị ncheta ọmụmụ ya nke afọ 30. Ya bụ nwa amadi ka nne ya kuru ya n'azụ n'ihe onyonyo nke ahụ pụtara ebe o kwuru na ya bụ nwa amadi atachala ahụ. Na nke abụọ onye bụ nọmbụ n'ụlọ Big Brother Naija Mercy Eke nke Pepe Dem Gang Edition emere ọ bụrụkwa onye nwere mmeri nọ n'ụbọchị Fraịde wee kwupụta na ya bụ nwaada ewepụtala foundation nke ọhụrụ ya. Foundation ka bụ nke ọ kpọrọ Mercy Eke Foundation. Ọ gakwara n'ihu kwuo na ọ wepụtara nderi naira 5 maka ndị a ga-enye n'aka na ihe gbasara azụmahịa dị iche iche.
Na nke mbụ, ndị ọkụ bọọlụ nke ụlọ bụ nke akpọrọ home base nke Nigeria zutere ndị Mexico dịka Mexico gbara ha ọkpụ goolu 4 nke a na-asataghị ihe ọbụla. Nke a ka gbara n'ụbọchị Sọnde ma nwekwa okwu dị iche iche site na ndị kiri ya si na ụkwụ esichabeghị ha ike. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na Isi Mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ dị iche iche.